ndị be anyị ndewo abịa m ka m kọwatara uru maka ndị na-asị na ụmụ nwaanyị enweghị ugwu na nwaanyị enwere value. Women has value. Abịa m ka m gwa gị na enwere ihe a na-akpọ nwaada. Nwaada bụ aha a na-eto ụmụ nwaanyị niile amụrụ n'ala Igbo na ngwuru ọbụla. O wee bụrụ ya na a na-akwanyere onye ọbụla nọ ka nwaada ezigbote ugwu ma anụ gị n'ụlọ ma anụpụrụ gị anụ. Ọ bụrụ na esi na ụmụ nwaanyị na ha nwere value, kedu ihe kpatara ọtụtụ ezinụlọ ji wee na-eje na-akwa nwaada? Ị maara na imejọ nwaada n'ala Igbo na ọ bụ nsọ ala? Ị maara na ọ ga-awara gị n'ahụ? Gaa lele ezinụlọ na mgbe gara aga, ọ ka na-emekwa ihe dịka ugbu a. Ndị rere nwaada, ndị bụ nwaada n'ike, ndị bụrụ nwaada ebubo, ndị mere ọtụtụ ihe dị iche iche na-adịghị mma banyere nwaada. Ha na ihe na-eme, ọ bụrụkwa nwaada ahụ na-eme ya, o nwekwara onye gwọrọ ya ọgwụ